Ojojunu. Yamu wani be. Padabezia. Onomu na welu didi. Yamu enu melo la lenu. Woya dia belo ya. Ni wale bumu mo blikano. Ni gono mago. Ni wale bumu mo blikana wala. Inugono mamwego. Inugono mamu. Inugono mamwego. Inugono mamu. Oluka wae amamu. Oluka mala mum. Oluka wae amamu. Oluka mala mum. Mana. Uyanezigbo. Owanende mamu. Alebu mungwano. Oboya Suza. Kosuenu. Oboya Suza. Kosuenu. Uwaji jebu. Uwaji wela nyevi. Uwaji jebu. Uwaji wela nyevi. Yomu Sunday woke gamaka. Uwaji wela nyevi. Ubako mau. Alelebu mumu mau. Gomi baina wala. Umuneto. Awulo mba. Alelebu mumu mau. Wagobida. No one organize. Would you 100 mogo? Umunegebu Haniba. Komobi. Umunegebu Haniba. Basu. Lebo mama. Yomo yaka. Would you 100 mogo? Ibe kesele. Adalta. Gidi mama. Alebomu, Unkwa, Nobu, Oboya Suza, Kosuenu, Uwaji Wela, Yezu, Yomuge Baneba, one Nazota, you go Mama, Alebomu, Unkwa, Nobu, Uluka, why I'm a mom, or a Kamala mom, Uluka, why I'm a mom, or a Kamala mom, we are Nezibo. Mana uyandezigbo nende ma alebo ngwano aboy be amalo ya mali be alebo mama alebo mama wo alebo mama let's go there agility Yagwa oyame te go bata. Aka ji bi azina ke petamaza. Obura ya ka ke ji awon. O won ya lawyer 2 years o woro. O de le de wo. Aranu. Anda. Yaba wune were analo ko mo ya ji pelo wonna. Yaba wune were analo ko mo ya ji pelo wonna na. Ewo. O analo mo ya ji pelo wonna no. O analo mo ya ji pelo wonna no wa. O wune were analo ko mo ya ji pelo wonna no wa. O wune were analo ko mo ya ji pelo wonna no wa. O ye chaka constantly. Hello. Aye. Onye kesio emu wese mona boge chedonti. Iwa na muri.
Nabugi animanam, Ivana Buris, Okolokosa Tili. Nabugi animanam. Onwe Bugo Muneto, Imanam. Onwe Bugo Muneto. Onwe Bugo Muneto, Imanam. Once a while, you see go look at Oya cannot live to. I didn't live to my life. I won't go look on. Once a while, I want them. They didn't number Malomia. Come, what's that go? Zero documents. Under. I know woman nature. Onyeka Chedochi. But the mother was a mother. But so can I go with you? But so mother now one mother. Zero document. But so can I go with you? Zero. Zero is documented. Zero more. Boniface. One name Pascal. Pascal one name Steven. No one woman night. I won't believe a woman. I won't believe a woman night. $0. What's your hand under? Achong kan tielo wegu. Achong kan gwolo wegu. Awu bozulara. Ara no no won na enja buzu osu. Ara no won enja buzu osu. Ara no no won enja buzu osu. Oye maro mboso ga ho. Oye maro mboso ga ho. Oye maro mboso balu ni anabo. Oye maro mboso amula wanne. No. Onye mara ụbọchị ọ ga-anwụ. Igwe ndị na-eje n'ụzọ mana ibe dị iche na anyị ji ama nwụsị oge mbọchị. Udugwu nwezere triple landlord nọ a. Triple landlord nọ a. Mbọchị mmadụ na-agwa mmadụ. What's up, we're gonna go we are. Yabo, we're waiting. I don't know what my head is. Yabo, we're waiting. I don't know what my head is. But what does I want to know my head is. But what does I want to know my head is. But what I know. I want to wait. I don't know what my head is. But what I know. I want to wait. I don't know what my head is. But what I know. Under Gebu Ayama, Gebu Abe, Gedabo Numbia, no liver, Gebu Nacho Camaleo. Ebana Lugualo. You won't you go moneto, Avana. You won't you go moneto, Avana. Gebu Mokochi, I get to live. Avana Digideno. And the more volition on Dutch. And the more volition, the madam never no more better than I know better than. And the more volition, the madam. Oh, I want them. Babo dem mo bago. Ako na chonwa ba jo. Ba kele na chonwa ba. Wo jo ma de to. Ba na chon ma de to. Mo bro ku. Wa jo gu ji de. A jo gu ji de go. Anya be ro lo mo ke go. Obu adas. E be ro lo mo ke go. E je be gu.
Ejiri m egwu mbọsị ụka na Delta State ya bụ Mary Santos na ọgwa ndị mmụọ ga-agwa aba aka adị n'obi mgbe ọnụ na agbara aka ọjọọ niile akọrọ n'isi o nwere oge ụgbọ m egwu bịa gbazigara m isi ụnyanya anya mmiri gbazigara m isi ụmụ anya mmiri ejiri m egwu na Mary Santos ezi na mma bichiri m anya mmiri ọ mere ihe eji dị ha bi isi wee elu ugbo bịa eji ekesi nwanne m ata a na-alụ egwu alụ ekesi ezi ọnya m ejide ọnụ ha ọmụgbolu ụmụnne tọ ọmụgbolu ụmụnne tọ anwekwara m abịa n'aka onye ọmachi n'ezie nwanne egbo otu isi anwe m ego n'aka anwere m akpị n'aka eze nke anwekwara m agwọ n'aka ya wee jidezie nwanne egbo eze m ọrụ aga ga ọlamba ada aja anala ọta ekele bushie ọta bushie nne tinubu gbadọ ayi tinubu gbadọ ayo gbadọ nana ọka onye oge adịrị mma uche n'ugbo eje mmanwụ na-akpọ gị nwanne zọ ahụ igwe bushie mmanwụ gerele mmanwụ katel SS Roberts Aí, bicho da aula. Omo ní àwọn ojú o. Atọ̀wé ní odò fíà. Asi àmọ́ àṣẹ mọ́. Báwo gọ́lógì? Bíjìbídì kàńkà. Ọmọ náà bá mọ̀lẹ́gì náà wọ́n tà. Eze ní mèsì ju oyi. Ada si okwu Igbo bụ nkọ. Ibe agwụji emele dị ana mbọ. Ihe iji dị lere gị n'arụ. Ịchọsụ dị kam. Atọghị nna. Iduse kene ọkụtara ugwa. Edu ị na-enwe amụ nna chọ ọga ndị ọga. Edu na mmechọzọrọ gị. Ọkụtara ugwa. Ịna na mmechọzọrọ gị. Na mmechọzọrọ gị. Onye ọkụtara ugwa. Ọnda. Ya bụ nwunye nwere ya n'arụ ụmụ ya ji mere nwanne. Ya bụ nwunye nwere ya n'arụ ụmụ ya ji mere nwanne ọ na-aga. Ọwa n'arụ ụmụ ya ji mere nwanne nọ. Ọwa n'arụ ụmụ ya ji mere nwanne nọ. Ọwụ na-nwere ya n'arụ ụmụ ya ji mere nwanne nọ. Ọwụ na-nwere ya n'arụ ụmụ ya ji mere nwanne nọ. Mamedeme. Ọnda. Mamedeme. Eze ayobo atọ wa mmụọ bụ ahụ isi welu ọchịọrọ mmụọ gọreli kedu maka ego gidigidi isi welu ugo na anam nwanne mmụọ bụ ejida ego mmụọ na-akpọ gị gidigidi ebule kene onye basili ike anda ena na-eji nke ụgwọ jụọ m ibe eji jide ego ụgwọ ịgwa ala ozi ndị mụrụ eze na mmọnwụ abịa nwere ya ọ bụrụ egwu ka ịgbara odogwu isoro na ndị disappointed duto n'ime invite ma ị na-abịa nwụzie anyị ga-abịa n'oge mgbalu ị na mmanwụ ga-abịa ibe gị iso na ndị na-eli ego ha ọ bụrụ na ị na-eli ego mmadụ olu mbọsị ga-akwụ ụgwọ ị kaba arụkwa ụgwọ ọgọ na-eli iji eri nwekwara ya ozu ego ndebe azụ ndụ
Ibu oyizi ọ̀ndọ̀ irú ayé ụmụ nwanyị n'ime a na-amụ ọbịa na ibu oyizi ti gbula ya ebi ego ndebe azọdọ ọbụna na-atụ asị igbo ego ndebe azọdọ ka o nwere ibe egwu m ji dị iche ibe emere ka m na-ego isi igwe elu ego ọndọ ọgọ udu ego ilise ga na udu ego onye udu akọ mmiri akọ n'ogbodo ikpọnye udu ego na ọ ya azagwu gị eze ikpọnye udu akọ mmiri na ọ ya azagwu gị eze mmiri akọ n'ogbodo ka m na-etu nwanne m ebe ọkpụrụ isi tụrụ ọnụ Tunoso ibo ego nwanne alibati mụ n'ebe ọgbọ ilite ege na alibati nwanne anyị nọ na mmụọba bụ egwu anyị na-agwa ụmụnne ịtọ ọnwa bụ ọnwa alele onye nwere mgbe onye ahụla ya oge gboo ibe bụ ọnwa alele ọnwa egbu oge ozi egbu ogbulu ụmụnne ịtọ ibu ego ibi iji abụ ya bụ ego ka mgbalị fuel ọta anyị abịara ka anyị data ego ibe siri m obi ike ka ọnụ ụgụrụ ndị ọhụụ olia ọ sị na mmanwụ na-eji ezi egwu anyị jere ka anyị bịa o nwere ka o si ede agwa gị ọ bụ na ka agha merọ dịka nna achụ eji malụ nke kalime ọ bụ na ka agha merọ ibu ego ahụ mụ eji malụ nke kalime o nwere ka ọnwụ egbu ma chukwu egwu n'ezie ibu ego eji ahụ kedu ife anyị ga-eme kedu ife anyị ga-eme kedu ife anyị ga-eme kedu ife anyị ga-eme every disappointment ọ na-abụ bụlọsị ọ bụrụ na nke ahụ mere ịmalụ nke kara eme ọkaji oru ka ikedoge tuje gwa bịa onye nwelu gị nwere mmadụ gụli hotel were ya merụzi ahịa tuje gwa ego nwere iwe ọnụ na-ewu ege ni wọn lò lè kú bí náà mẹ́kọ̀ọ́ ọdẹ lọ́rọ̀ náà máa ń mọ́dọ̀ náà kọ́ ìdílé yẹn mú wọn mẹ́kẹ́ máa ń fowó lò bóyá jàlúwọ́ lóbi èsì ní àtàlùbọ̀ ẹ̀ náà yẹn kéde wáyé jẹ́ mẹ́kọ̀ọ́ ọdẹ máa ń fowó lò òkú òkú bá kò mẹ́ni mẹ́wàá jẹ́ mọ́ èjì kọ́ dára ọbẹ̀ lọ́gọ̀ kó ṣe é wù iye tí láyé wù. Ọnwụ egbu oke ozi ọgọsị nwanyị ọba ịgwa m n'ije si ebi dị n'ata ị ga-akpọtụ m ọnyara eze ka inyere m aka iri izole ma ọ bụrụ onye nwere obere hope amaka idegomedalụ ọ dịgo mma yes ọ dịghị mma asụsụ anụ n'ọgụ asụsụ akọ na nsị ojú akọ si di ngosi n'akara n'ọdị ya asị m onye n'ọdị ya n'akara n'ọdị ya n'akara n'ọdị ya bịa unu ga-esi nkọ unu ka na-esi nkọ ọ dịgo mma ndị ejigiredi ọnwụ ma na ị ga-adị egwu nwa bụ isi enyi nwa bụ ndị egwu na ị ga-adị mmụ nwoke na-ege alụ ọmọdụ ndị egwu ndị atụla asịtịgọ
Heavenly Son, under. As a heavenly son. Almost you know, baby. Obu Ochagi, he at all man. Have I need you so? I need you. I need you. Was a mother while a mother. Was that one I won't wear? Heavenly Son. That's all go get. You need your mouth one again. Look on you. Obu no longer. Heavenly Son. That's all go get. What does she will I don't do good in the what name of go? Follow me. They do black. They do black. They do black. You go to the you go to the you go to the you go to the Egaja, you go to the Egaja. What one has it? Hello, Mama Samukanai. I can walk one has it. Mama Samukanai. I can let you walk them. I see you work at you. You don't know. There's a for that one more while. We'll move it. Abra, in the government, and the government. Even Meliganam, that gives you 12 hours. Power Metalibulu. I see one more to you. You are Mexico. Anna Boroni, almost our Anna Boroni, Jodoku, almost our Anna Body beside the bar. Anna Barakan. Anna Body beside the bar. Because I was, who no back and I go. Maybe I leave you one up and go. Maybe I leave you one up. There's a message salad. That's a watch you. What not Dico, Dico, my you shake a ladico. Obogola. I Dico, one I go. I Dico, so Iruai, I Dico, Mabulego, there's the money in the world. Mabulego, I know my conference ago. I'm going to be looking at my mother. I got to go. Oh, well, you can see a very good under. Before me, go 500. If you get over 100,000. Gigi don't move 400. Open it from make 500. Go. You can move 100. Gigi don't move 400. Open at the Telu when you turn now, you get them 400. You make a photo who gonna move. What does she will live around me? Anyone of American Mundo? I never go over. No go, Sissy. He have almost a and
the guy won't know. And then I'm going to go. And it is more. No walking alone. You say, I don't know the daisy. Oh, you just leave there. Or then I'm walking Milibia. You have seen a Milibia. Who knows to them? Oh, you got a village. Who's not going to Shadow of Africa. You need the actual mother. I'm a little now. I'm more. That's it now. One of them more about one time. The man, we look at you, will you? As you just are, we have made a good. Occasion and I'm